Alright, ebe a nọ kịta bụ Ifejika Street by Sokoto Road. So ọ bụrụ na a na-asị gị main market, main market, ebe a bụ ebe gbara ọkụ. Ife anụnwa bụ warehouses ngwa afịa. So according to ndị mmadụ, e rescue some ngwa afịa, mana ụfọdụ rescue ngwa. So ife anụnwa na-akọwa na obido n'anya si na up until now ọkụ ka na-agba. You can see the smoke. Okay, m ga-aga from a different angle wee nweta ya ọfụma. Unu fụla from here, fa four story building. Ọ bụrụ ọsọ ebe a ị na-anya from this side, fa kwa another warehouse. Ọkụ ka na-agba ebe a now. You see? Okay. Oh, rescue line. Nọ na the scene ebe ife a mere n'Ọnịcha, Ifejika Street. Ọ bụrụ na anyị ga-afụ na truck ndị fire service, enwere Federal Fire Service, enwere Anambra State Fire Service and the rest of them, Federal Fire Service. Ndị a bụ ndị bịara wee fụ na agbanyụrụ ọkụ a, wee contain godi dị ọkụ. Mana after today, aga m alike ka Anambra State eteki okwu m serious. O mee ebe echi, ama ebe ọ ga-eme. Main market ga-sit up nwee fire service 10. Yes, ọ ga-enwe ndị ga-anọ standby, ya ga na-akwụ ụgwọ ọnwa, ka ọ ga-abụ ụdị ife a mee. Ife ndị ọcha jikọ anyị mma bụ na ndị ọcha na-prepare ahead of time. Ifele ebe fa jikọ anyị mma, ndị ọcha ga-adị ready in case ụdị ife a mee, mana anyị bụ ndị ojii ga na-eche until o mee. So anyị tasịa afọ, anyị gbara aka. Year after year, ofu akụkọ ka a na-akọ ebe ndị Igbo nọ. Echi ọ bụrụla dịkpọ nwanne, echi asị Aspamda, ọzọ Idumota, ọzọ Mandilas. Ọ gbago na o main market, ọ bụrụ na main market ka o mee, ọ bụrụ na Ọchanja ka o mee, year after year. Kedu mgbe anyị na-agba to stop this kind of thing? Onye ma ebe ọ ga-eme echi? Kedu ebe ọ ga-eme echi? Onye ọcha ga-akwado akwado ebe ahụ ọ na-eme business, dọba fire service, fire truck ya, dọba ambulance, dọba ife niile for emergency. Mana ọ bụrụ for ndị Igbo, anyị adịghị eme ya. Gbaa express ọpụ iwe ka kịta gbuo ọka ifu ofu ambulance ebe a bụọ m ọnụ ihe afọ ofu mkpụrụ mmadụ nwezi accident anọlụzịa, onye a ga na ebe nwe accident nwụọ. Main market otu ọra kwesịrị inwe truck a 10 in case anya kwado akwado before, ahead of time. Ọ ka esi eme ya, ego mmadụ na n'iyi a onwe nwa agba ya ga-esetụ asị acha ezie next year. Anyị anọrụkwa bidokwa ụwa n'isi year after year. Etu a ka esi aka akụkọ ebe ndị Igbo nọ. We can never learn. Anyị ama amụ ihe. Shop niile dị ebe a na-akwụ ụgwọ, passport na-ana ego, mana mezi ihe ndị mmadụ chọrọ denugodu a. Ego ole ka a na-ele truck a? Ego ole ka truck a highest kịta na ya? 50 60 million. Ihe ọ bụ ego compare to ego dị n'ime ahịa. Ha ji ekwe ya ọnụ goo ya, park ya here in case enwe emergency, a contain odi ọkụ ozugbo. Anyị aka ajọ akụkọ ndị Igbo, ọ ga na-emekwa anyị like this until anyị mara ife. Ma ọ bụrụ na ya ma anyị ga-amagodo ihe, ọ ga-erukwe 20 30 years ka generation a nọ n'isi bụsị ndị ọga. Oge ọnwụ gbusie fa, ndị na-achọrọ progress ndị Igbo, ọnwụ ga-egbufa ncha one by one, ka the youth bata ga mee the right thing. Ọfa na-anọdo nọgide ụmụ mmadụ ike n'elu ịtaba afụ, tasị gbara aka, chepụta echiche ife a ga-eme ka ife ga aga. They can think well. Ma azọba chairman, febuli ya n'isi chairman line, ọ ga-abụ okongwu dị 80 80 years, onye ọnwụ na-ekwe ọnụ. Anyị afọ dị 35 years, 30 years, nye ọchịchị ka onye use brain as a youth. Ọ ife a ka anyị na-afụ n'ala Igbo year after year. Emesịkwa ebido n'isi ka ọ dị. Aka m bụkwa Onowu Igbo, eze ụmụ iyo.